ekelela m ụnụ ụmụ ọdịnala Igbo. A sị nka chi tata bụ nkwọ pụtara anyị ihe ọma. Aka m bụkwa onye nke gị, Ugochi Tubelu Oraifite Nwadama. Anyị na-akpụ alụ. A sị nke ọmaka mere nwoke mere nwaanyị. A sị m onye chụwa anyị ya daa. A sị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị m na anyị ga-azụ ka abịa anyị amana ka abịa. A sị m onye chụwa anyị na-eche ihe ọjọọ ya eme anyị, enughi anyị aja na anyị aja. Ekeka anyị ama anyị dizi anyị ama anyị, onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ sacha n'ọnụ ya nwụrụ. Ụbọchị tata abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa onye isi nchụaja na Ugochi Tubelu na temple. Anyị na-agba afa, na-agbasi afa ike, na-agba afa miri emi, maka na anyị kwenyesi ike na onye ajụjụ adịghị efu ụzọ na-afa bụla abụ mmụọ bụgoro ihe mbụ mmadụ ga-eme. Maka na onye amaghị ebe mmiri si bido mabụ ya, ya ama ebe ya nọ kwụsị. Ihe m bịa ka m kụzie n'ụbọchị taa, asị m kụzie n'ụbọchị taa bụ ihe negative energy ụtụ nwere ike ime mmadụ. Ụtụ apịawago ndị mmadụ azụ n'ụzọ dị iche iche. Gee ntị, anti na-ene m anya. I can tell you na 50% of marriage na crash today na negative energy dị responsible for it. Ọ bụrụ na imeziri ihe dị n'ụzọ gị, ihe so gị ga-emeki sure na relationship gị sawal. Ha ga-emeki sure na ihe anwa na-ewetara gị aṅụrị na-anapụrụ ya ka iwe ebe ka ewu. Etu a ka ọ dịkwu ya brọda na-ene m anya. Yes, negative energy nwere ike ime marriage gị na nwunye anyị fụrụ n'anya ọ gbasaa. Na ka ị ga-esi wee ma mgbe negative energy jidegoro gị na-achọ ka ọ pịawa gị azụ. Ị ga-anọkịta nwaanyị fụrụ n'anya, ịnọkọta ịkpọ ya asị. Gị brọda na-ene m anya, yes, nwaanyị fụrụ n'anya ịnọkọta ịkpọ ya asị for no just reason. On a very good day, ị nwetatu onwe gị, ị nwere ike isi amaghị m ihe nwunye m mere ma ọ bụ ihe enyi m nwaanyị mere nji ịkpọ ya asị, mana ịnọkịta nnọọ obi inu a na-enuwe ebe ọ nọ. Ịnọkịta ị na-agụrụ ya fọt, ịnọkịta ọ na-adịghị ka asị na o nwere onye kee mmanụ. Ghọtara ya brọda? Ọ negative energy dị gị ụchụ. Ihe ị kwesịrị ime wee sa ụchụ, gbaa afa, mara ihe na-eme gị, hazie ihe dị n'ụzọ gị. Ihe dị n'ụzọ gị ga-ewetara gị ịgba okwu dị iche iche. Etu a ka ọ dịkwa sista gị na-ene m anya. Negative energy ga-apịawa gị azụ. Sista gị na-ene m anya, ị nwere ike ịbụ nwa agbọghọbịa, asị gị mee ihe dị n'ụzọ gị, esi na ime eme. O nwere oge ọ ga-eru bido bugharịba galọn na-agagharị from one ministry to the another. Ihe na-ebe na aka na-ebe. Sista, ọ maka na imezuru ihe dị n'ụzọ gị. O nwere oge ọ ga-eruo, nwoke ọ bụ gị na ya nọkịta ọkpọ ga-asị na nkịtị na-abụ. Sista, ọ bụrụ ihe ga-eme ka nwoke afụ gị n'anya abụrụ doggy style inyere ya. Ọ bụrụ 69 inyere ya. Ịchọ kpọrọ isi n'ala, chi n'ukwu elu. Sista, ọ bụrụ ya. If you like, be na be sister brother day and night. If you like, merie ihe niile. O siro na ya. Ghọtara ya? Ihe negative energy na-alụ bụ negative energy wụ the camera na-play back when you are not there with brother. Ịnọkịta ị nwere ike ọsọ gị nye style niile dị iche. Onye ga-asị na ya enyego nwoke a na o nwere ihe emefọbere nwoke a. Ịchọ ya bụrụ gị haus ya n'ụlọ. Ịchọ ma erie nta ma erie imo, ọsọ ya bụ na gị nyere ego ji bido ahịa, ọsọ ya bụ na ọgụ nwa na-ekolotie. Ọ bụrụ na ị pịachara onwe gị, brọda ga-anọgide one day ọkpọ ga-asị, ọ jụ ihe niile anyị na-eme, sị ị gabara onwe gị. Mana ihe kwesịrị na ị ga-eme kịta gị nwa na-ene m, yes, kịta gị na ụmụ ya man
ka nọ in harmony. Ichekwana ka ọ dị late. Ichekwana mgbe negative energy, because negative energy nwere spiritual connection center in the spiritual realm, we are in the gross material, in the ethereal world. Negative energy will a connection center. Negative energy will keep on accumulating the energy of the same form in the ethereal world. Now, more connected enough, it will go back to the originator. You know that? So he gave me kita gino nyenke gidama. Yes, your relationship who cannot enjoy harmony, good harmony. Kita with the right time, we get you a picture here to know. Brother Negamonte, kita I get a wound in a bigger, I'm a manang, on a talk a manang, or kita with the right time, we get you a picture here to know. Picture here dinner, I have a wound. Madam, kita I was gonna do the view of more kita he will give me and picture here to know. If possible, make what do you ka flow of positive currents na agakọta ọnụ. Mana ọ bụrụ na ịjụ na ihe emie, brother, o nwere ike ịghasara marriage. Sister, o nwere ike ịghasara marriage gị. Mgbe o ruzere oge ahụ, ụmụ nwaanyị asị, abụọ ihe na-emezi di m adịghị enezi m anya, di m na-enezi ụmụ nwaanyị nọ n'ile anya, ọ dịghị ajụkwụzi m ese, ọ dịghị enyekwụzi m ego, ọ dịghị emekwụzi nke brother, sister, ịrụzigo di gị. Ihe negative energy na-eme mgbe ahụ ịbịazie na-asị o nwere ihe a ga-emere gị ka dị gị wee na-achịkwute azụ ka dị, mana kịta mmiri ka dị n'ọkpụkpọ ọla ị ya akwụchapụ ya mezi ihe dị n'ụzọ gị, maka na ịma na etibie zokwa ya na ọ dị ezuzi na ọ kịta ka ị ga-ama na ọ bụrụ imechaa mgbe anwa gị kịta relationship gị na-aga ọfụma, kịta gị na di na nwunye gị na-ebi ọfụma. Mgbe negative energy bịa were ọnọdụ, orugo to the summit, orugo to the highest point, marriage gị wee break it down, relationship gị wee break it down. Mgbe a ga-echọwazie ma o nwere ihe a ga-eme for first love ka o wee nachigata back n'ebe ị nọ. Brother, sister na-ege ntị, ọ bụrụ na enwere ụdị ọrụ anwa ọ nachigata, I can tell you na within few years ihe anwa ji efe n'anya. Ịghọtara ya? Ihe a ga-eji, because na ihe ahụ by fire by force. The energy that bond the two of you is not natural. All manipulation of negative energies. I manipulate, which in natural laws it will break up. Mgbe ahụ break up, iwe ka ọ na sister mana enubere di ị na-afọ ọsọ ka iwu na Ikechukwu ga-anụ gị. Ikechukwu a nwere ike nụchaa gị mgbe ị mụọrọ ofu nwa ma ọ mụọ nwa na-abụ esemokwu esubiri, before you know it or divorce gị, before you know it i wee mmadụ ihe bụ mmadụ na-ata ahụhụ wee zụọ ụmụ asịsị nke ụmụda. Mana ọkịta enwebere ihe merenụ, kịta enwebere ihe merenụ ka ị ga-ebido wee pịachi ihe dị n'ụzọ gị. Esikwana nọ mgbe ihe mere, ma mgbe enyi nwoke meziri abandon, ma mgbe di gị meziri abandon, mgbe ka ị ga-ebido chọbazie ihe a ga-emere gị. Bido kịta pịachaa ihe dị n'ụzọ gị. Negative energies nwere level by level. Ọ bụrụ negative energy niile ka ị ga-use minor things okilia ya. O nwere negative energy megolo accumulate n'idiri one na ị ga-emegoro ihe dị na chi gị, mezi ihe dị n'ụzọ gị. Ọ bụrụ na iwe onye ndị mmiri na-edistrọpụ, mezi ihe dị n'ụzọ gị, mmeri ihe dị n'ezumezu mmụọ niile gị na ha so ka ha kwudoro gị, ka ha nyere gị aka wee na-anụ ọgụ na mmụọ. Gịnị ka m na-achọ ịkọwa gị onye ọma na-ege ntị? Ihe m na-ekwu bụ na ihe negative energy na-alụ bụ ọ bụgoro na esi n'ọka ime onye anwa metụ ya mma na ụdị ses ma ọ na imeta ifiru n'ihe ọbụla ị na-efiru n'ihi emewe emetụ ya mma. Ihe negative energy ga-emewu onye anwa na-alụọ negative energy ejesi ya Ijeọma, hapụ Ijeọma na Ijeọma abụrụ wife material, hapụ Ijeọma na Ijeọma adịrọ too good. Ọ na-pinpoint ya weak point, na-epresent ya, na-agwa ya reason
101 reason ọ ga-eji wee hapụ gị, na-enye good reasons why ọ ga-eji wee jee nụrụ one local girl who Blessing. ịghọtara ya? Ọ na-enye 101 reason why ọ ji wee jee nụrụ local girl who Blessing, where the Blessing dị mma. Ihe niile abụ the flow of energy na-eflota ga na-eji agwa ya, na-agwa ya ihe dị mma why Blessing ji wee dị more suitable to him. Echi esi na ya ọma adịrị Ifeanyị mma, ị nwere ike ụfọdụ ndị mmadụ na-akụzi ụmụ nwaanyị ha gbara ọtọ, ịgbara ọtọ n'ime abalị si na ọma nnatara Ifeanyị mma, Ifeanyị akọsi Ifeanyị akọsi de you abroad, Ifeanyị ma adị ihe, Ifeanyị akrash ya biznes, Ifeanyị edozisi. Ihe niile ị na-eme wụ banza ma ọ bụrụ na Ifeanyị eburo n'obi from day one ka o mechọọ gị. Ọ bụrụ na Ifeanyị from day one like ya gị, o wee bụrụzie na ihe gị na ha so jee wee gbaa ụta n'azụ jee kọtọọ gị n'ebe Ifeanyị nọ. Mfatị ọ ha nwa bịa mekwuo ka Ifeanyị hapụ ụdị mọ nwanne ọsọ gị bụọ ya ọnụ elu, bụọ ya na onye ma afet. Ịghọtara ya? Because nọọ ndị gị na ha so ka apịawa gị azụ. Mana ọ bụrụ na negative energy na ihe so gị n'imetụ ihe dị n'ụzọ gị, mmadụ wee breki heart gị, nke ahụ ebe ị nwere ike ịda asị na onye akpacha anya, mana ọ nwere ike ọ kpachara anya. Ka nkọwa dị ihe nwere ike ime gị ọ bụla ịmarọ. Sista na-ege ntị ka m gwa gị ofu ihe merenụ. Anyị gwa na-agba afọ na-agbagide afọ mgbe ụfọdụ gbapụta ụfọdụ ihe n'ụtụ bụ ihe dị responsible mere na ọ na-awụ nwoke kwechaa gị nkwa oru mgbe ọ ya ejeme ihe dị n'isi gị ọ gbawa ọsọ. O nwere ofu stori nchọ ka anyị share with you. O nwere ofu sista na-awụ oge ọbụla ọ na-asị na ọ na-abụ nwoke kwechaa ya nkwa na ọ ya anụ ya, o ruzie mgbe taịm o kwuru ọ ya abịa mee ihe dị n'isi ya, ọ nọgide all of a sudden ọ kwụsị ịkpọ ya na fon, all of a sudden ya kpọzie ya na fon ọ dị epi ime ihe na-eme. O wee bụrụ na negative energy so this lady, particular lady, na-eme ihe ọ na-eme ruo o jee ghọọ masquerade. O nwere ike ọ bịakwute nwoke ahụ na nlọ, ị nwere ike ịfụ ya asị Ijeọma azampụ ka nna ama ndị bụ Ijeọma sọrị na ọha ka nwere afọ na ya ma atụ. Onye ahụ Ikechukwu ahụ nwere ike ọfụ Ijeọma, o wee si Ijeọma na ya laikere enu ya na o nwere ike fụ ya na nlọ. Ikechukwu ahụ ewerezie obi aṅụrị na-abịa ka ọ bịakwute Ijeọma na nlọ. Ọ bịazie ebe ahụ anọkọta Ijeọma ahụ echenjizie ghọzie masquerade chụba ya ọsọ. Ụfọdụ nwere ike sefụ ọ dịzie ka masquerade nwe wepụtakwụziri mma na-achọ ka o gbuo onye bụ Ikechukwu na nlọ ahụ. Nwoke amalite kedu ihe ọ dị ụkọ ya interpretation ọ ga-enye ya bụ nlọ. Ihe ọ ga-enye ya bụ nlọ as interpretation bụ na Ijeọma dị possess na Ijeọma chọrọ igbu ya dị afọ. Ọ pụtazie echi ya bụ Ikechukwu ya akpọzi Ijeọma, ịpụtazie echi si na ya na ọ matịrị Ikechukwu na mma na ya ihe niile mere this boy kwụsịrị ịkpọ na fon, ịkpọkwu ya na fon ọ dị epik. Mana ọ negative energy dị n'ụzọ gị. Yes, gị nwanne m anya sista, yes, maka na imere ihe dị n'ụzọ gị na-eji akachu gị n'ebe ụmụ nwoke nọ. O wee bụ na o mee nke a, nwoke a wee gbaa ọsọ. Nwoke ọzọ bịakwa n'ebe Ijeọma dị, o mekwa ọzọ. O wee bụ ụzọ na ọ pụtaziri nwoke nke ịtọ bịara ịnụ ya nụ wee bụrụ na ọgụ odogwu onye ọdịnala. O wee like ya dịka Ijeọma bịakwa ihe anwa na-ada abịakwa na nlọ na like masquerade na-abịa eyi egwu bịa gosi ya onwe ya na nlọ n'ụdị ka ọ ka jọọ Ijeọma. Na wee sị mba, wee bịa n'afa anyị wee gbawa afa wee gbapụta na nke bụ eziokwu na ihe anwa na-abịa na nlọ abụrụ Ijeọma na Ijeọma bụ ajọ mmadụ, mana ọ negative energy so Ijeọma na-awụ na-abịa eyi ya egwu anwa ka o wee hapụ Ijeọma. Ọ ha batara n'afa afa wee sịọ ya bụ nwoke na ihe ọ ga-eme bụ ya jee ka ọ pịacha nwaanyị ọ chọrọ ịnụ ebe ọ nọfụrụ ya na ya jee lụọ ya ọlụ. O wee lụchaa ya ọlụ nụọ nwunye ya, ha na-ebi ọfụma. Mana ana m achọ ịkọwa na mmadụ niile nwere ike inwe the same luck. O nwere ike nwoke na-abịa n'ụzọ gị ọfụ ụdị negative energy a na nlụ against you, opi keres ọma abịachighị aja azụ. O nwekwara ike ị na-akpọ ya na fon ọma epik ọma agwakwa gị Ijeọma na ọ maka ihe dị etu a ya fụrụ na nlọ ka eji gbawaziere gị ọsọ. Pụtara ya? Mana onye gba nkịtị chi ya agba nkịtị. Ndị Igbo na-atụ ya n'inu. Ndị Igbo na-atụkwa n'isi na ike na-agwụ m
chi mmadụ mgbe ike gwuru onye ahụ. Mana o bido kịta iche na mgbe nwoke bido disappoint ba gị, nwaanyị iche na mgbe di gị chọziri ịgbagha alụkwaghịm, i wee bịawazie chọwazie onye ka alụ ọlụ gị ọlụ ka i wee kechie di gị, ka di gị wee na-emesi ihe i kwuru. Mgbe ahụ ọ dịgo late. Imegoro ihe mgbe ahụ ihe imeziri iwe ọgwụ agwọrọ agwọ, uche nwere ike disappoint ọgwụgwọ n'ọnwa okorobịa, ịchọwazie mgbe ahụ ka e mere gị by force marriage, ka nwoke a bịa mee ego n'isi gị. Ọ bụrụ ime ego n'isi wụ problem, mana that marriage ọ ga-alasịkwa. Mgbe o mechara ego n'isi gị, unu nwere ike mụọ ofu nwa, mụọ nwa na-abụ ọkpa abụrụ n'anya, because that negative energy na-cause that natural hatred n'ebe unu nọ asọbere ya. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite. Inwe ihe ọbụla na-agbagwoju gị anya ma ọ bụ ihe na-eme na ndụ gị na-eme gị ejeje a na-akpọ gị asị na nkịtị, na nwoke na-akpọ gị asị, nwaanyị na-akpọ gị asị, onye kwecha ahụ nwere ike ime bịa ka nyere gị aka. Send ya na meseji na WhatsApp 08057837672 Ugochi tubelu Oraifite. Nwere ike ịjụ m ajụjụ ihe nkwuzi taa, nwee ike ịjụ m ajụjụ n'ihe m kụziburu gbasara ọdịnala ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju gị anya, drọp ọlụ meseji na WhatsApp ka nyere gị aka. Maka na adịghị ka ibe ọ na-agụ agwa. Igbo maka anụ